Osimu ka ekwe n'ife a ga-eme. No nwere. Nya continue ebunete oke ebunete. Ya tinye na shop manụ na-agbagodu ka o si wee dịnụ. Aka na-ekwu na ebe Fabi na Lagos na-eme spy. Na enwere ego. Ya ga-eje wee kwụ ụgwọ ụlọ. Ya wee yọba landlord si abiko landlord. Ya wee lufe ndidi. Na nna edete ha ga-eje wee park. Landlord wee kwalụ. Ya cheketa ife a ga-eme na ya mọrọ. Ya gbasi nwunye na gị na nwa ga-agbagote ebe Abuja kunu bịa solu mba na-ejibe this one room. Maka na ya ma nkwụwụzi n'ụgwọ ụlọ. Si m nne ịma nke ka njọ na ego eji esi Abuja Lagos nwa wee bulu ngwongwofe wee bịaba Abuja o. Ya wee cheketa ife a ga-eme wesi nwunye na ị ga-elekwe some properties nya nwe. Ịghọta na ị ga-ele some ka e wee weta ego a ga-eji wee gbagote Abuja. And na ịma na ibufa ncha niile gbagote Abuja require a lot of money. Nwunye ya wee akwalụ. Ewe tinye oche n'afịa oche afọ ya golie 900k as I said before. A na-achọ ndị ga-ego nọ n'afọrọ. Unu amalụ to his greatest surprise. Ọgịa nwoke na ọgịa nwaanyị. Which bụ ọgịa nwaanyị si na ya ga-ego dị oche. Ọsị bụ nna akwanye ya. Ọgịa nwaanyị asị na ya ga-ego dị oche. Ya ga-ego ihe ọbụla pụtara ebe afọ. Na etu ka ya si bulu anya n'aka na-enefe. Mani afrokwu na onye ọzọ ga-ego. Ya wee kwalụ. N'ihe oche ha si na ha ga-egozi dị oche bụ 400 and something. Ha wee gụọ dị ego nya sị ha tinye gafe na akaụntụ nwa fa nwaanyị. Ha ewele gafe tinye na akaụntụ nwa ha nwaanyị. Bukolu the property. Nwunye wee bulu nke fọnụ wee gbogotebe Abuja. Ọsị m nne kafa lesi ala ha na iwe kwere nya wee kpọọ gị nwaanyị wee sị a na iburu ezigbo mmadụ. N'iburu ezigbo mmadụ ọgọkwu nwoke na-ada ada steeti unu ga-ewere gafe nye ada unu nwaanyị ka o wee sọpọtụ ọnya. At least ọ bụ na ele datin letekwa ego ọzọ ịghọtago atụkwasị aka e wee malụ ma ga-enyebe aka but no. Ihe ha na-ajụ bụ onwere ọzọ fọnụ unu ga-ele na fa ga-ego. Au! Ọsị m na ya gwa dị umeanụ gwasasị anya akpọsị na ya na fon na ọ bụrụ ezigbo mmadụ. Nya ajụzị na ya na agbogolo egbogo na egbedele egbede na-ajụzị na ya. Akwa na nwunye wee gbogote ọsị m nne by then ihe a niile agwala ya na nwunye bụ problem ya wee jue n'isi. Ya wee bidozie onwere ife nwaanyị amelụ dị ya mma. Ya ebido na-aga eze. Ya ebido na-aga eze iwo na-ewie. Maka na ihe na-ewekalịsị bụ na dị ụmụ na-ekwere eme ife asị anya mee. Afọ ịghọtago na-ezokwu na nwunye na try but still. Nwoke kwụlụ ọtọ si n'ike taarị ife anya misịa ya amịchasịa kpọọ nkụ. Ya nwa na-atụpụ mmiri before ya wee nụba dozga. Ọsị m ihe a na-eme ka bidozi nyebe nwunye some attitude. Nwunye bidokwa nyebekwa n'ihe attitude nke. Ọnụ one day na ọ nwere ebe a je jesịa wee bata wee si nwunye ya biko ya meeli eti ka ya ṅụọ. Nwunye wee jee na kitchen sie mmiri ọkụ sisie mmiri ọkụ pata tii pata ife niile dọba. Ya wee sị amezelu m tii nwa ọsị ya na nne mmiri ọkụ na nne eketọ na nne iko ya jiri aka melu tii ọ chọrọ ịṅụ ka ọ ṅụọ. Si m nne ihe agbaka anyị isi. Na mgbe a na-eme ọfụma ndị anọ na ndị ya na ya ma nkwu okwu bifo nwunye eme dị tii dọba. Nwoke jide ego nwaanyị a na-aza saa. Ya wee sị ya na olugo nke na ọnya nwa ga-ejizi aka mee tii. Ọ sị ya na ya agwa gị ife ya gwara ya. Ya ji ejila aka melu tii na mmadụ ka ọ bụ. Ọ sị m ya isi gbalie nwoke. Ọ sị m nne akwanye ahụ si iwe. Ya sị ọsị gịnị ọ sị ya na ya agwa gị na nne mmiri ọkụ na nne ya jila aka help onwe out. Ya wee malite ka aba mba ya nwapanitekwu ka ọba si iwe ya wee tụtụ ọnya ụla. Ya aka ya ekwu ọzọ ya atụtụkwu ya ọzọ. Before ofu ihe wee kpọọ ya afa ya wee hapụzi anya. Ọ sị bụ n'eziokwu eziokwu na ya ma na a na-enye ya attitude mana ọ bụrụzi nke ya were aka ya melute ịmagolo ụdị ha anwa na ya ma na emere ọfụma because na ya nwụrụ iyi na ya ma ntị nwunye ife dịtịrị na-ewu tie. Ya mesie ka ayọ ọnya biko that December ka hapụgo die ya bata Saturday nye ka ayọ ọnya biko ịghọta ya ka iwe da anya dakwuo nyanwa n'ọkwa ya wee pụta ụtụtụ jebe afịa. Na ya nọzi n'afịa ahụ
one woman ya na ha bi wee kpọọ ya wee sị ya ma ha na-akwapụ ya sị ya mbọ sị ya na ya fụlụ moto bịala odo ngwongwo bulu na-apụ ya sị ka ekwe ụdị ya wee tọnụ wee sị ka ya naba ụlọ on his way ka a na-achọkwa ịna ụlọ afọ nwanne ya nwoke wee kpọọ ya wee sị ya kedu ife na-emenụ ya wee sị ya na ya ma akwa ahụ na enwere ike ịghọta ife na-emenụ ya wee kpọọ nwanne ya nwaanyị wee sị ya na nwunye ya kpọrọ ya anya sị anya bịaba ebe ya bi ịghọtago na ya afọ ọkụ ya wee kpọwakwa nwanne ya nwoke wee sị ya na nwunye ya kpọrọ ya sị ya na ya na-anata ya wee sị anya nataba be nna fa ya ejedebe nna nke ya nwa ịghọta na hei ka a natala ihe ikekwụla ọtọ gị ọbụna nwaanyị apakọsighị ife niile ọ nwere wee naba ya wee gbala ọsọ jebe na paakị ka ama m ya ga-emitie na paakị na emitirozi ya na paakị ịghọtago ịzadọka nza na ala gbakwana anya na-eche ka akpọọ ya akpọ ya na fonu na ọma mpik ikekwụla ọtọ gị ya na moto ha nọ 2 days n'ụzọ so ya wee kpọọ nwanne ya nwoke si akedo ọbatago ọ sị na o mechezi kpọọ ya si ka anabagodobe nne ya na o nwee ka a si wee paakị ngwongwo ya lụzie ka a selekti anya nke nwa nọ ife ọ gwara ya ọ bụ na nwaanyị eburu ngwongwo ya na-abịa nne ya si ọkwana ya ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme kekwana ife a ga-eme o nwere ebe afọ ka a nọzikwa o mesiri osi na 2 days ka nwanne ya nwoke wee kpọọ ya wee sị ya nna biko na o nwere ife a chọrọ ịjụ gị kịta gị gwa nke bụ eziokwu ma ị nwere ọya obili na aja ọcha ya sị ya ọ sị ya ma ị nwere ọya obili na aja ọcha na nwunye gị si na ị nwere ọya obili na aja ọcha na ọ bụ ị na-aṅụ bụ ọgwụ ọya obili na aja ọcha ọ sị m nne na-ewere ike na ya bụ nwoke na ya anwụsịgo n'abalị afọ ọ sị bụ nne ka nwanne ya nwoke gwara ya ihe a na ya agbasigo ala na ọ bụ na ya fụrụ ihe a ji ewepụ onwe ya na ya kala iwepụ onwe ya si m ọsụsọ wee na-esu ya na ya mụrụ ife ya mụrụ hai na ya anwụsịgo na ya mindere anya agbala ọsọ jebe ụlọ ọgwụ n'abalị afọ na ya kwote na n'ụlọ ọgwụ ha na-asị ya kedu ife ọgwụ kedu ife mere maka ife ụdị ọsụsọ na-esu ya wee sị ha ngwa ha testi anya wee sị ya kedu ife ya sị ha testi godi o nwere ife ọzọ ya chọrọ ịnọ ewee mee testi mesie enyi ya sị ya negative na o nwere ife na-eme ya sịba unu adịkwa sure ha sị na meshin ha dị eme ha akọ another thing ọ sị m nne na ya kwerọkwa ya ejewekwa ebe ọzọ ọkwa ya wee je chekikwe the same thing ya wee kpọọ nwanne ya nwoke ọ bụrụ ya ejebe ebe ọzọ ya wee kpọọ dọkịta ya wee sị ya na ndekwa ihe agwali ya na nde ihe agwali ya na asị na ọgwụ ya na-aṅụ bụ ọgwụ ha echi dọkịta ya wee sị ya na ọ bụrụ na inwe hepatitis nọmba B na ọgwụ eji etriti ọya obili na aja ọcha ka eji ekili anya abụghị ghọtago na ọgwụ afọ ka anya elie